Bobby Bekana Moon. When your manja mono, Bekana Moon. I know near Nabo up and on Nabo Banete Lulinaro. Or Maziam Mat Calazia Coma for. Anacatale Aquentinavia. Then I pom on our pom. Millie Batago online. Millie Batago online. So organize upon a online. One of my mother, where I will him more, well, mother. I'll be a woman, wife. Nagam battle online. Webelezi okwu na mmiri na inji wee kwa aka ka ofu onye ji ya wee wụọ arụ wee wụcha arụ wee pụtazi wee sị na anya akago mmiri enweiro wee dị ọcha agwara m ọbịa na-asọ nkata si anyị epu n'elu na mbọsị ọbụla o mekọtara wee puo elu na nkata ya abanye bụ ọfịa ọ gwara n'obele mmiri ka nsịkọ na-echi eze n'obele mmiri ka nsịkọ na-echi eze achọrọ m ikwu okwu maka na nkwuwa okwu asị na ndị Igbo na-agba onwe fa mgba mana ndị na-anya isi sị na mụ esoro na ife a na-eme na be esoro na ndị a na-ekwu na fa abụọ ọganyala ebe akpatala ego anya bụ ọganyala nna bụrụ ebe a bụ maka na mmadụ otu ọnụ ma ọ dị ka mmebiri ofu atụba ọnụ ha so na ma ife men kata a na-eme anya ọbụna ndị dibịa ibe m egobego private jet nwa je wee go ịnọ govu chip tialia kama na ọ were small issue la ọ were kịta bụ na ndị vigilante were akwụkwọ fa ga-enye m ka nya bụ private jet pụta ibe ngoli nya bụ private jet bụ 200 pounds for private jet 200 pounds ga ngo ya so anụmanụ na ka ndị vigilante ka banyezie ma akwụkwọ nya na ndị boy scout na vigilante ọ nwere akwụkwọ virgin a banyezie ma akwụkwọ na private jet a apụta audio money pass ka ntụ ọnụ ọzọ pass gụọ n'onwe ụlọ ọnụ n'ekono dị ebe a ọkwa bụ Janụwarị a na-abịa ebe a ya mmegosi niile ofu moto ụlọ ya abịa bịa bụrụ moto anụ m na onye tụbọ na onye abụla ọgala ọgwụ ya pasị mara manụ ya dịka ị na-arụ ụlọ krismas ilu ya na ọ bụ na efu Port Road n'ụzọ isi anabeghị ụzọ isi ana obodo gị gba gọvanọ obodo gị si arapụrụ m ya na m ga-abịa ka m lụọ anya bụ ụzọ gba gọvanọ obodo gị ma loko gọọmenti ya ma gwa na m ma alụ nya bụ ụzọ otutu ọnụ ka anyị nọ ebe a na pas ụna mere na-eme na Ruvanaija Ọnịcha mma alụ họteelụ n'ime ya mma akpọ ihe na Febụwarị ndị ọzọ ya akpọ ya Jenụwarị mma akpọ ihe na Febụwarị otutu ọnụ ka anyị nọ na ịghọtago asị ọbịa na-asọ nkata ebu n'elu ebe m nọ ebe a na-abụ zukọfọ ụlọ gaba ebe m nọ ebe a na-abụ onye m lụrụ ọrụ ọ bụ nwa Sọbalị ka m bịara ịkpọ ya lụọ ụlọ nwa eze nwaanyị Sọbalị ka m bịara ịkpọ ya lụọ ụlọ
gwa dibịa na-alụlụ gị ọlụ si ewepụ ọnụ na mara mata si maka na o tinye ya ụkwụ ya bụ mmiri eli anya. Akpọrọ m mmadụ ava mbọsị m na-agwa ndị Igbo ba agwọzi n'ọgwụ na ọgwụ abụrụ omenala nya ga njili maka gị wee sị na ibe bụ alụ abụrọzi alụ chia ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo. Onye lụrụ na agbọrọ ọgwụ aja ka ọ chụrụ ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili. Ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili bụrụ ọganyala ka ndị ọcha kpata ego. Na mgbe Naijiria were onwe na ndị ọcha na-abịa ọlụ oyibo na Naijiria jee jụọ ese na naira ka bụ dọla mbụ aja ka ndị be anyị na-achụ. Mgbe anyị na-eli ebe ego ọkpọ sizi na nya sozi na ndị azụ ọkpọ si na nya pụtago oziarị ndị azụ. Achọrọ m ikwu okwu maka na nkwuwe okwu na asị na ndị Igbo na-agba ibe ha mgba. Iche na mụ bụ dibịa nwaanyị na-agba ibe oge ekwu tupu ịgwa m okwu ije chi ọzọ nọ ọzọ ka m bụ jee chi ọzọ obodo gị tupu ịgwa m okwu maka na ekwube na ndị nkwụbarị ka nọ na be nna gị na o nwere ndị nkwụbarị ekwubezie n'obodo ebe ị nọ. Ụmụaka m na ebe ahụ bụ aja na uzuzu adị m ewe ebe asị m ka m jiri because of that thing wee wee opportunity wee pụta taa. Ekwesịghị m ịpụta taa ka m pụta taa ebe m nọ ebe a bụ ka m kpọọ ya ụlọ bụ onye dibịa ha dị ụta ndị ọlụ ụlọ ọrụ. Ọ bụ na onye dibịa a na-atụgharị ebe ahụ ọ bụ na o dupụta mmadụ 10 ọlụ ụlọ ọrụ nzuke mmadụ 50 n'ụlọ ụlọ ọrụ bụ odogwu. Ị na-etu ọnụ ego ị nakọrọ ụmụ nwa ogbenye ọ bụ ka ikwuwe okwu. Iche na mụ so na ndị na-akwụ mmadụ ụgwọ ka o mebe advertise. Adị m akwụ mmadụ ụgwọ ka o mee m advertise. Onye ịkwụrụ ụgwọ ka o mee advertise ịnụkwanụ na a na-eteretini ya maka na ndị o dutelụ gị ka ịlụ ọrụ na ịlụ alụchalụ ọlụ agara aga bee na-eteretini ya. Etiri m ọnụ na nya bụ okwu ka m bụ na okwu ahụ dalụ maka na ofu Anambra ma nwanne m ụmụ na ya na-achụ nta asịsị na okwu m dị ka okwu anụ maka m kwuru eziokwu. Omena nkịta na-adị ile abụ m obere ntụ ịma na-azụ ọkpa ịzụ ọma ọkpa ọbala ejugo ọkpa ịzụ ọma ọkpa ga-agba ọchọchọchọchọ ọgbọ mme ọsọbalị gị na-ewetara anụ ewu nne nwaanyị baba dudu alụsị jere obodo oyibo bụrụ ego nata sọbalị a na-ekwu ekwu na-eme mme ihe atụrụ mbọsị afọ gbue mbọsị nkwọ ihe apa n'aka ọ na-ele sọbala ọdụrụ nwaanyị bụ abụ ime asọrọ ọra nri agadi nwaanyị ikuku na-akpali nkụ n'ọbịa sọbalị baba dudu sọbalị dudu baba kedu alụsị na ọ na-akpa ike ka nya bụ nne nwaanyị wee bụzarị nwa dibịa ya ọ bụ ka egwu okwu ndị dibịa ghara na-agụ ya ọkpọ na ndị azụ agụghara ọkpọ na azụ ọ bụ ka egwu okwu onye gwugide bọnkịrị ọbụna bọnkịrị anya ya ọmabata mebe dibịa maka na ike dịzi na dibịa ọ na-anazi 1 million 1.4 million agbọ oke ite agbọ nna ka ndị ekwu n'okwu achọrọ m ikwu okwu a sị na m achọrọ ikwu okwu onye nke na ọ sị na chi ụzọ na onye ahụ na mụ nyere ya 7 days onye ahụ wee jee yọọ m mụbụ ya ka nye 7 days my brother ọ bụ na obi ka gị kpọọ m afa bo m ebubo onye nke ahụ ibe zụọli ya bụ na ọ yọrọ m ahịhịa ọ bụ na ọ yọrọ m ahịhịa oluo 7 days ntụ onye asọbalị ntụcha anya asọbalị mgbapụli ya egbe nje na ududo onogwu ntụ onye ududo onogwu mgbapụli ya egbe nje na amụzi nwaanyị n'udu ntụ onye amụzi nwaanyị n'udu mgbapụli ya egbe nje na ada achala mgbapụli ya egbe nje na ogbogbo jagụleri jụọ ese ogbogbo ogbu akwala akụ mgbapụli ya egbe ntụcha anya mgbapụli ya egbe nje na oloma nkịrịsị agụleri ntụcha anya oloma nkịrịsị mgbapụli ya egbe njebe na aja na ugwu ọmọ ntụcha ya aja na ugwu ọmọ mgbapụli ya egbe nje na ọbịa mmiri mmuleri ntụcha ya ọbịa mmiri mmuleri mgbapụli ya egbe mma tụzi ya alụsị iteghete maọbụ ili ọ ya bụ ntụcha anya mbụbụ ya bịa ga arụ andị agwara m ya sị ya na mbọsị ya abụbụ alụsị idebere m moto asịrị otu a ga ọ ga-adị ngị bụ onye si na ọ bụ nna m nye gị mgbana m enye gị ya kpọọ m aba ka ibo m ebubo kpọọ m aba
bom ebubo mmenyere gị 7 days 7 days erika ọ ma aba ka ibo m ebubo ka ngozi gị na ọ na-eme ọ ga ikwube okwu ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m adị m ekwu ya etu ọnụ ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m ịlụ ọrụ agara aga ị nakọsị mmadụ ego ịbata na ndị odi na-efe ego ije na klọb na-efe ego iwere ego ị nakọsị alụ ụmụ mmadụ bụ anọdụ n'alịlị na-ebe na nwatakịrị ụlọ ọrụ pụrụ obodo ebe a na ụlọ ọkwụwa ọ bụ tata ka ọ pụta ma ndị golu moto ma ịda afụ ya ọ bụgoro na ịda afụ ya ọ bụ na ịda afụ ya na anyị ga na-anụ ya na ntị karịrị ị na-ekwu azị nwaanyị asọbalị ka ị na-ewetara ọnụ ekwe onye nka ọsị m na ọ were ajọ mmụọ tia ekwe onye nka my brother alụsị na-azọ ndụ na-egbu ewegharịa edebe gị n'ebe ị ga-anọ ọ bụ na ewegharịa ịgba ọma babo m ebubo anabe nna gị acha agụ ọkụ ịma nna onwe ya mụ na-agba gị ya mụ bụ dibịa na-agba gị ya ịgba ọma babo m ebubo achọrọ m ikwu okwu maka na okwu abụrụ nri achọrọ m ikwu okwu maka nkwube okwu na-asị na ndị Igbo na-agba ibeba mgba ndị blọga asịsị na ba chọrọ ibeba ga-ekwu ndị kpogo m na foonu mmiri nke achọrọ m ikwu okwu agwa m na m achọrọ ikwu okwu achọrọ m ikwu okwu na nwanne m nwoke ọgwa Anambra achọrọ m ikwu okwu ndị nwere ego ndị bụ odogwu egwuru okwu onye bụ odogwu ọ na-eme mkpọtụ ọ bụ ife ego na mmiri ka eji ama odogwu ọ bụ ife ego na okechọn ka eji ama odogwu ọ bụ ife ego na klọb ka eji ama odogwu ndị bụ odogwu adịghị eme mkpọtụ ese m na ịbụ odogwu ụlọ n'ọna ka ịlụlụ mmadụ ọ maka na adịghị etinye na soshal midia abụrụ m onye soshal midia ụlọ egwu n'one ka ama ka ọ ya abịa ịbata ụfọdụ a na-asị gị nọ nga bụ ndụ ụzọ lụra ife ego na soshal midia bụ odogwu ị na-eme mmadụ n'one na-eje akwụkwọ na be gị ịma mmadụ n'one na-eje akwụkwọ na be m ọganyala jee n'ime na ọganyala be nna gị na mụ na-eme na be nna m kama m mefe ego n'ụzọ mgbere ego a na-azụ ụmụ ogbenye nọ na be nna m ime ụlọ akwụkwọ n'one ọ bụ na mmụ kulozu na-akwụrụkwa niile ụgwọ akwụkwọ oluo tem eji akwụ ụgwọ akwụkwọ hedmis ewetara m list ụgwọ akwụkwọ mpi ego kwụnyelewa ọ na ka imenwu mụ na ga ama mfu ụdị ego a na mmadụ akpata ego otu isi akpata ị na-ana 1 million ego ole ka m na-ana ego ole ka m na-anakwa 1 million ka ị na-ana adị m ana oge ogbenye ibi ya ka ọ jee bebe akwa nọ nnalị gị ife gị nchụọlụ gị aja ma gwara amala gwara m gị na obe niile nrụ ụlọ ọrụ na agha agaziliba ana m adịba ekwu esi anya ọgalasinachi onye na-elubata ọnya anya wee ndidi onye si na mmadụ ekwu ya ịma na onye bụ na-echi ntị ọ bụ na m alụ ọrụ gị ọrụ ọ bụ na ọ gabara ọrụ gị iwe ndidi ọ bụ na esi na onye wero ndidi ijebe ebe dibịa ọzọ ma esi na ihe wero ndidi ijebe ebe dibịa ọzọ ịmarịba onye adịghị mma ijebe mana nwanne m nwoke o nwere ndị elụlụ n'ujulu be m nụ ọ bụ ka ikwuwe okwu mụ na mmadụ adịghị eme saga adịrọ m na saga and this will be the first and the last time m etinye ọnụ n'ụdị okwu a na onye anyị sị na ọ kachi ya n'isi na m gwara ụmụ Igbo be anyị ibe bụ omenala m bidoro eri 2014 wee kụzibe ka ọ bụzi nke nwa pụpụtara kịta wee dagachie sizi amụ dị ichi ga eze mgbe anyị na-ata ahụ pastọ na-enye anyị 7 days na anyị ga-anwụ jeere anyị mountain ka ya ebe ị nọ jee jụọ eziokwu Chineke ga-adị ọfọ ma onye ji ya ndụ ka akụ jee jụọ Obi ji ọfọ nwa oye jee jụọ kazigazi afịa eze uzi mba jee jụọ kazi afịa onyeka okeke agbala nze nke na-eti egwu jee jụọ aba na ọfa amalụ mgbe anyị bidoro oyọlọ nya ka anyị bịaziri kịta wee sụchasịzi ya niile abakachizie onye ọbụla na-agba oke onye ọbụla na-agba odu onye ọbụla na-agba ewele ị na-akpọrọ ụmụ Igbo na-edubanye fa n'ife ga-egbufa na-agbabeghị ụmụ Igbo n'ife ga-egbufa na-enye onye nkwụba ọnya nọ ife a kedu ndị ịkwụba dupụta ndị ịkwụba mmadụ n'one n'ime fa go moto ndị ịlụ ụlọ ọrụ 6 months ago nke na mmadụ n'one ka dị na mma onye ịlụ ụlọ ọrụ ọ bụ na ọ gara aga ọ ma atọpụrụ gị ọnụ na 6 months ago mmadụ n'one ka ịlụ ụlọ ọrụ 6 months ago gị na baga dị na mma kedu onye ọ bụ ụnụ akpọzi na m rapụ m ka m kwuo okwu mba mma ekwuzi
mma ekwuzi nwanne m nwoke nwanne m nwaanyị na-ege m ntị etela ugbo etela ogili ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo ife na-atọ ụtọ na-egbu egbu dibịa nke apụta ọ na-eme adịbat onye nke apụta ọ na-eme adịbat ọ bụrụ ya ka ndị nna nna anyị ba melụ ọ bụ na nna nna gị gbọrọ ọgwụ na ịma ndị ndụ ikekwa nọdụkwu bụlin besaid na-ezuzugharị ma kịta ịbịa gị ịbakachiri mmiri enweilo na ọgụgụ ọgụ ihe agba oke ite nna nna gị ọgbọrọ oke ite nna gị ọgbọrọ oke ite jee jụọ nna gị ka ebe mere na ọ gbọrọ ọgwụ ego mgbe ibia na-agba ọgwụ ego ọrụ ọgbara ọfọ a ga ịkpọbali oke ite mgbe gboo bụ ọgwụ ego ka a na-akpị ọgwụ ego na a na-agbara ọsọ ọgwụ ego a na-agbara ọsọ ka ị na-ewetara m ọnụ ọgwụ ego ọgwa mmiri ji wee kwa aka ka ofu onye ji wee wụọ arụ kwesị na anyị akago m wee dị ọcha ọgwụ ego a na-agbara ọsọ ka ijizi etu ọnụ ọgwụ ego ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa nwanne m nwoke ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa onye si na maka na ọ bụrụ ya ọ bụrụ ya o nwere ibe ọ ya eme kpọọ m aba bo m ebubo ka m gosi gị nke tọrọ bịa ti ịkpọ m aba bo m ebubo ngosi gị nke tọrọ fada ikuku ekwuo abụ ike fada amana fada na-eyi trọza mgbe anyị nọ na-afaịtị maka ọdịnala anwa mgbe anyị nọ na-agagharị kịta nụ ọlụ dibịa eti ebe gị ego onye na-egwu bọnkịrị wee rapụzi ya bọnkịrị wee dabatazi ya mebe dibịa ị na-agbozi oke ite ị na-ewetara mmiri enwe ile ọnụ achọghị m ikwu okwu mana ndị na-elu ụlọ ọrụ na ogerekwana karịba dupụta m mmadụ 10 ịlụ ụlọ ọrụ ka ndupụta gị odogwu 50 nlụ ụlọ ọrụ amamaka ka ọ bụ ama gị enye ọbụla aka dupụta mmadụ 10 ịlụ ụlọ ọrụ na ọfụma andupụta gị mmadụ 50 bụ odogwu dupụtaba gị ifụ dupụtaba mmadụ one ka ịlụgo ụlọ ọrụ ibe ị chọrọ bụ ka njezikọ gị họteelụ m na-alụ sibe họteelụ nna icham na-ezuzu ezuzu icham were childish behavior like you njezikọ gị họteelụ m nje sebele gị na họteelụ m mma akpọpụ ya họteelụ ị na-alụsibeghị ị na-etinye deeti ị ga-akpọpe efulefu lụsịa na họteelụ ma ịlụsị ya na iwe tinye deeti m họteelụ ị na-alụsibe alụ ka ị na-ezukọ deeti ihe akpọpe adụmụdị iberibe a who first buy car buy old model who first buy car buy old model beside onwe ndị lụrụ moto anyị na-anya ebe akata wee ndị lụrụ ya ọ bụ nsọ family ba na-anya moto kịta moto akaligo ebe niile ejide ego gote moto onye jide ego gote moto family besef adazi anyazi letters ịmakwana mmadụ na-akwụnye ego sisi lụọla ya 2024 model ma anyị ga na 2022 mmadụ na-eweta ego kwụnye sisi lụọla ya 2024 model ndị n'isi na nnaba lụrụ moto rapụ who first buy car buy old model don't worry adị m etu ọnụ anọ m otutu ọnụ my brother ọ bụrụ ka ikwube maka enyemaka adị m eme enyemaka social media ewere m ndị si be m apụta ụla ewere m skuuls m na-azụ na bịa saịdị m ka ị bịa jụ ese adị m eme ọgụ ezi a sị na onye ga-ama mma ga-esi n'ụlọ wee malụ mma wee mee gịnị wee pụta ilo mmadụ na ma gị n'obodo gị kapụ ebe pụta n'ọgwụ ọsọrọ gị ọgwụ abụrụ omenala Igbo unu edufuzi na the youth of Igbo land ibe eji egwu ibe bụ maka na nwanne gị nwaanyị anwụbe ndị a niile a na-egbu wee na-ebeli ikebe na-ebeli alaba wee na-agba oruru wee na-agba oke ite a ọ maka na o metụbeghị nwanne gị nya ka iji wee na-agiteti for oke ite mmiri enwile ose mmiri enwile omele mmiri enwile ji akụrụ ndị dibịa ọlụ mmiri enwile dị selfish mmiri enwile dị greedy mmiri enwile dị envy yes kpọwazịa m envy ebi 2014 nna akụzi adọrọ m envy 2015 adọrọ m envy 2016 adọrọ m envy 2017 adọrọ m envy jee jụọ the first native doctor pụtara na social media Chimarin Temple ọ na-anụgwu onu m mgbe ahụ Chimarin Temple agwakwa m na m dị envy
ọ ndị apụtasịala kịta jaju agha ndị ebe nọsị na soshal midia mgbe afọ anyị na-akụzi nkụzi a pakpọrọkwa m he mbi 2017 2018 egozikwa m unu vidio jee na my page scroll down ị ga-afụ ebe m kụziri maka oke ite uoruru udu akọ mmiri sị gị na ọ dị njọ ọ bụrụ na ịgbọcha anya ịmụta mbeside ọ bụrụ na ịgbọcha anya the only thing ọ ga-eme bụ oje enreze the destiny of your unborn children. Oke ide were ego o ji enye gị na-abụrụ ego dị na akalaka ụmụaka ị ga-amụta ibini di ga-anụ nwa gị nwaanyị oge yuzu akalaka ya onye ka o ji wee bụrụ tupu ị nụọ nwaanyị gbaa afa ka ị marụ nwa onye ị na-anụ. O nwere ndị nụchala nwaanyị akalaka fana ị na-agba oke ite ọgwụ ego pụta n'ọgwụ ego ejo ịbịara ime advertise ọgwụ ego mmiri enwile okwulu alụ ọnwụ a na-anwụsịsị onye pụta ebelie isi belie ike tụfuo na main road ọ dịrị abaghị ntị maka na ị na-epresherize ndị Igbo gbaba na onye bịara ndị dibịa kpata ego otu ahụ eme dibịa nke m ọ bụrụ iwu bụ na ije ebe dibịa kpata ego ọ bụ na ego ga-echọrọ wee bịa ọ bụ na ego adịrọ gị n'akara ka ọ ma mpụta jee chekie my teaching na m kụziri maka ya go through my page if wetabalụ m ọnụ ndị na-ego dịba n'akara ka echichepụta movie iva n'anya this is evidence aka m anị ya kịta evidence zuko m onye ịlụ ụlọ ọrụ ndị abụ ịkpọgoduru ọgwụ a zuko m fa na ba na-agagharịkwa aka na-agagharị ndị lụrụ 6 months ago nke na ba ka na-ese okwu nwatakịrị nụ na mụ na-akwụ ụgwọ ka ememe advertise ọkpọfa ndị azụ ememe advertise na social media ọkpọfa ndị azụ onwe onye fugo mbụ meme advertise achọ adị m ezuzu ụdị nzuzu ahụ ezigbo dibịa na-egwunye signboard nwoke m ezigbo dibịa na-egwunye signboard wetin you do can tell ife imenwu sọbali Igbo ọka ngene na-eri ndụdụ agadaga nwaanyị bi na-ekpele mmiri ọma mma zuru arụ sọbali ekulu ndụ ndị okwili mmadụ nọ na ka imelebe amụta nwa tapụ ebe ọsọ achọghị m ihu ogwu kadazi aha ndị Igbo na-agba onwe fagwọ ndị Igbo na-agba ibe fagwọ ndị Igbo na-agba obodo asị gị ndị yuzi oda ayọ pawa asị gị na m wee pawa alụsị ka m ma atọ gị alụsị ewe m pawa ka ebe m bụ ewe m pawa ma m bụ ntu esi na ọ ga-ezu ọma ọkpa na m epeka ọkpa gị niile chọchọchọchọchọchọchọ nyeli ya ga-akwala makwa ife na-ekwu ọsị m na ọ were ajọ mmụọ mgbazipụ nya bụ ajọ mmụọ a chalenji ya gị kpọọ m afa ka igbo m ebubo ọ bụrụ na a mụrụ gị ọfụma kpọọ m afa ka igbo m ebubo anabe nna gị ga-arụ gị ọkụ ịnọ ịma nnọnwụ di a taa anabe nna gị ịma nnọnwụ di a ese m na ị na-agba oke ite ma gị agbọtara ọnụ gị ego iji eme big man igbokwala onwe gị ịnakọtasị onye nata mmadụ 50 ego ịpụta ị na-efe ego na okecha na-efe ego na klọb dibịa na-eje klọb onye gụrụ gị nsọ dibịa ịmakwa nsọ dị mara dibịa nwere nsọ taa pụ ebe ọsọ dibịa nwere nsọ ịnụ na dibịa na nwaanyị na-akwagharị ya ịnụ na nwaanyị na-akwagharị dibịa onye gụrụ gị nsọ dibịa ị na-eme dibịa soshal midia ị na-akwụ ụgwọ ka eme ga advertise ịnụ na mụ na-eme ụdị dibịa a na-akọrọ osisi pụ ebe a ndị lụrụ ọrụ juru be m ọ bụ na ị marọ ama m na baja ebe gị bụ ndị nlụrụ yes ama m ndị ọ dị ọsịsọ onye ọ dị ọsịsọ mụ na ya dị emekọ ama m nke a bụ eziokwu ndị nlụrụ ọrụ bịalịbe gị ịkpataga alụ ndị nke bịalịbe m ndị nke lụrụ bịalịbe m ịkpakanye m adapụ okwu ndị nke lụrụ ọrụ nọ na be m ịkpataga alụba ọ bụrụ iwu bụ na nlụ ọrụ gị ọrụ ị gawa n'iru e nwere ike akara ka mụ na gị ama achịrị nrụchalụ gị ụchụ agba gị yes ọ na-eme eme o nwere onye ahụ abịa ịrụ ọrụ ụchụ agbụ ya ọ bụbụ na ọ na-elitebu obele ndị wee gwa ndị nna nrụ asịba ị na ọnwa ihe ọ bụ na ọ nwere ebe ịfụrụ ije ebe dibịa ọzọ ekwuru m ya egwu jụọ m sabalị na m na-agbaba anya ọsị na m na-edubaba n'otu
Sobala bụ secret society. Sobala bụ mmiri gbara ya m na ta gbara ya m ka eju ese bịa gbara ya m ju ese. Ezigbo afia bụ ọsọ abalị m ọsọ abalị gbara ya m where Aronto has favored me na bụ ezigbo afia. Ọ bụrụ otu nzuzo ma agbasọ gị banya. Ịghọtago asị na ife niile na-asị ana ka o si sọ onye ada ana ife sọ gị ka ị ga-ekwu n'ọnụ gị mana ihu nwa na-apasị ya bandịrị maka na nwata tụọ inu nna ya ka atụ ọkwụ ụgwọ nna ya ji nwata tụọ inu nna ya ka atụ ome gịnị ọkwụ ụgwọ nna ya ji unu na-akwanye mmadụ ka ọ bịa kwuo mmiri nka ọ bụ na ịgba ya nkịtị ọ bụ na ịgba ya nkịtị onye edebere m moto asịrị moto onye nke ọzọ okwu okwuche ekwute efi ịnụ ja gụọ my history na mmadụ kwuru ụdị okwu akwụsị ekwute efi ọnụ soshal midia ka o ji wee dee ọdịde ka ọ dị edesi ya ntụ onye alụsị ọkpụta m efi ịnụrụ ya na ntị ịnụrụ ya ntụ onye ọ bụla moto ya alụsị moto ka oke ebuta moto obute moto mkpọ ya moto asịrị ka m medie mbata ndị ya moto asịrị ndị afọ onye agha moto asịrị onye dị otu a ọ bụrụ rekọdụ so ebe isi na ịkala aka ebe isi na isiri ike na iwere ọgwụ kpọọ m afa ka igbo m ebubo mmenyere gị 7 days mmenyere gị 7 days ese m nwunye gị 7 days mmenyere gị 7 days kpọgoro m afa bụ m ebubo ka anyị nene ka anyị ma ọ na-eme ibe m bịara ebe a na-abụ ịkpọ ya ụlọ nwa Sobala ịlụrụ adị m etu ọnụ eso m na soshal midia native doctors na-etu ọnụ ị na-anya efu ya na ọgbagagba dibịa ga-emenwu nke a ofu onye sị na pastọ ga-emenwu nke a dibịa ga-emenwu nke a dibịa gị dupụta ndị ọrụ ụlọ ọrụ dibịa gị nya dupụtara m ndị ọrụ ụlọ ọrụ ka anyị nene dimba na ibia rabụ n'ofu ọnụ dimba na ibia rabụ n'ofu ọnụ ụfọdụ sị m ekwu n'okwu mmiri ikwuzi na mmiri ikwu n'okwu adị m ekwu okwu mmiri ikwu n'okwu adị m ekwu okwu adị m ekwu okwu ịma mmadụ nọ na nkwụba this year from January to December ịma mmadụ nọ na nkwụba yes ana m anata 200,000 ma gị na-ana 1 million gịnị ya eme na ịma mfe ego one ka iji agba afa ego one ka iji agba afa ego ole ka iji agba afa ego ole ka iji agba afa ibe jikwa na agba afa bụ ụfọdụ na-abụ o nwere nke si ibe na-abịa ụbọchị a ibe nya bụ 35,000 naira o ji ana Togo gbasịa afa sị m na nya mara na nya ejiri ego nya jos ụbịa kedu ka nya ya esi mee ngwa 35,000 naira nye ego ụna mmadụ n'one ka ị megolo otu a maka na ọ da-apụta na social media ịma mmadụ n'one m kwụrụ ụgwọ akwụkwọ na university I will be a biggest fool to post it on social media a biggest fool ka m ga-abụ ipost such thing na social media ị na-anọkasị ndị mmadụ ego mmadụ n'one ka ịlụ ụlọ ọrụ ọ ga-ala agalụ zaa m ya etinye m ya se challenge dupụta m ndị ịlụ ụlọ ọrụ mmadụ 10 na mmedupụta gị mmadụ 50 mmadụ 10 ịlụ ụlọ ọrụ andupụta gị 50 bụ odogwu mana obodo ahụ ị nọ na-alụ nya bụ ọrụ ndupụta gị ndị nọ ebe ahụ ebụba n'anya dupụta ba ka ịfụ dupụta ka ịfụ anaghị isi ọgwụ ma ọgwụ nwe ịgbọtara ọnụ gị onye na-agba ọgwụ bụ onye na-akata obi ịgbọtara ọnụ gị na ndị ịgba ọgwụ ada aga n'iru ndị ịgba ọgwụ owu na-asava dupụta onye ịgba ọgwụ bụ odogwu dupụta onye ọka ịfụ dupụta onye ịgba ọgwụ bụ odogwu nna ka njeze
nya njeje zuko gị hotel ma iwe ma na nna alụ hotel njeje zuko gị ya without mụ nwee finish mbọsị m gosiri ụlọ ma nwe mbọsị nzukọ gị sị gị na ụlọ mụ na mụ na-alụ ụlọ mma akpọghị ụlọ mbọsị dị otu a mma akpọghị ụlọ mbọsị dị otu a nna ndị na-akọ akụkọ bụ ụmụ nwaanyị na-akụ asịrị adị m akụ asịrị na-afụ n'anya ekwe achọghị m iso okwu na nwa ndị ya ọma ahịhịa ọma asakwa n'okwu asakwa m okwu ịnụ ka mkpọ mmadụ afọ ọnwa ndị ya ọma ahịhịa ọsị mma asakwa n'okwu mmiri asakwa n'okwu mmiri biko ayọkwa gị ejikwe m chukwu ya gị ịsakwa n'okwu ọgwụ ibe ife a na-eme na soshal midia mmiri egwugwenu m okwu na ibe m kwudebe bụ dania evidence dị ebe a ụnọ ka m bịara ịkpọpe ị na-anya bụsị aka n'opi ekolu ụnọ ka m bịara ịkpọpe n'anya ụnọ ka m bịara ịkpọpe ebe a ka arapụ okwu esi na ya na-agba ọgwụ bisadị ndị na-ezi ozi ọma na abụba apụtagodo ebe ndị akwụna na-asị chegharịa ịkwa iko bụ alụ ịkwa iko bụ njọ ị ga-eje ọkụ mmụọ ndị akwụna ga-eme na apụtara bịa nụsọ onye abụ ọgụ ọdụgbo okwusi ọ gabala onwe ya ma mụ na-adụ ndị mma adụ ọdụ ịgwọ ọnụọgwụ o nwere onye m fụrụ wee kwubi ya na alụ ka ọ bụ n'ala Igbo alụ ka ọ bụ iji ọgwụ kpata ego ijiri ọgwụ kpata ego mana imere ịvụ alụ a ga-akpụ akpụ ka ọ bụ jee chụọ aja jee ga ịchụọ aja be nna gị iji ma achụ followers anụ m na-ejigo m chọwa followers don't worry ka m mee gị popular mmemme gị ka ịdị popular ọkwa social media mmemme gị ịdị popular ka ị chọrọ ịdị iji ma achụ followers onye si na bọnkịrị wee mapụta ụbọchị ya chọrọ iji m chụ followers ịnụ na m na-enye mmadụ ego nya ma eme adịvat ana m eme adịvat ifugo m ebe m bịa na social media na-akọgheli fans gwa n'onwe unu ọnụ mmenye onye ọbụla 10 million naira otutu ọnụ ka anyị nọzi na ka anyị tụba n'ọnụ na onye tụba ọnụ ọbụna osogo n'ife a na-eme ka anyị tụba ọnụ fans gwa n'onwe unu ọnụ 10 million for everybody gwa n'onwe unu ọnụ gwa n'onwe unu ọnụ unu anọ ebe a na-emebisi omenala Igbo na-akọ eli ị na-agba ọgwụ maka agbọtọrọ ọnụ gị iji ego ndị mmadụ eme ọgaranya ị na-aza dibịa maka ewere nsọ ịmara ibe bụ nsọ dibịa ị na-eje klọbụ efe akwụ na ego ịmara ibe bụ nsọ dibịa makwa ebu dibịa alụ ịmakwa ebu dibịa ọkala mmadụ ọkala mmụọ ịma na ọnya bụ dibịa ịma na dibịa gwara nsọ unu nọ ebe a na-akpụta anyị dibịa Yoruba na one ka ifugolu je klọbụ je efe ego dibịa Yoruba na one ka ifugolu je klọbụ je efe ego ọ lụziri na agba unu wee chenji ya ndị nnaba melu dibịa nna gị ejele klọbụ ọgbafa ndị azụ nekwa ọgbafa ndị azụ ịbịa iweta mmiri enwe ile ọnụ nekwa ọgbafa ndị azụ nwatakịrị mere gị adịvat wee dutere gị ndị mmadụ wee lụọ ọrụ fọ ọrụ nwatakịrị nọ indenja na anwụ na a na-eteretin ya ọfụiji na muso wee tinye ọnụ sisirapịa nwatakịrị nọ indenja na ndị o rutere gị ịlụ ụlọ ọrụ na ọrụ ba gara aga ịchọ ga mkpọ rekọd I don't want to play record a na-eteretin nwatakịrị adịmazọ the best abụrụ m best native doctor nnọdụgwu ebe a na-enye the award si enye na m unu kebe award of best native doctor unu enye na m adịmazọ best ofu onye si na ekele ọlụ eke ọlụ nke m ka m na-alụ ọlụ dibịa m bụ okwu zie ozi gba gị ife ị ga-eme
ụfọdụ abịara be mafa abụọ ganyala maka fa fololu ife nna akụzi ụfọdụ abịara be m ma fa fololu ife nna akụzi weli abụla ọgala ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe dibịa wee bụrụ ibe chi gị kwuru na ya abụ ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe ọnwa ndị bịa be mgbasị alfa alụrụ ọrụ m ọlụ ọ bụ na afọ mmasị mma alụ na gị mgba gị na mma alụrụ ọrụ gị na-ekwu okwu na ndị ibu ile ọgwụ na fa nọ n'afọ ị nọrọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ nọrọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ na-ekwe fa amapụtasịana ndị na-agba oke ite amapụtasịana ndị na-agba oruru amapụtasịana ka nnukwu diọm mmadụ kpọọ m afa ka ntụọ gị alụsị kpọọ m afa ntụọ gị alụsị mana abụbụ kpọọ m afa ka ibo mee ubo kpọọ m afa isi na isi ka gị kpọọ m afa ibo mee ubo ebo ka ihe ebo m ọ bụ na ị tụrụ m afa mmiri enwile bụ afa m afọ ọzọ m ka ọ bụ ịtụọ m mmiri enwile mana ọzọ ka ịtụ ezi mmiri enwile mana ị tụrụ m afa mana bo m ebubo bogodu m ebubo bo m ebubo otutu ọnụ ka anọzi fans agwa m nna m ugolu 4 private jets na 1 ship mana ibe ji ya bụ ndị local vigilante ndị vigilante ji ya ọ nwere akwụkwọ fa chọrọ inye m fa na ndị boy scout ọ bụ na fa enyezi ya m ya bupụtazi anya ọ na-afụzi ya ndị be m ebugo m ụzọ go private jet so mụ agozi 4 emego ne ngo ya 200 pounds 200 pounds 200 pounds ka ngo ya fans agwa m unu onwe na Port Road dị na be nna gị nke gwa gọvanọ gị nke nya apụ m ya na mma alụ ya anyị etubego ọnụ na mma alụ ezigbo nna gị mma alụ ezigbo nna gị ka mkpebele m bịalụ naanị họtelụ m bịala igodo ibe sọbalị lụrụ dị ebe a maka ndị na-aya ali eze ọ bụrụ iwu bụ na nrụ ọrụ gị ọlụ ọ gaala gị ọ bụ na ego adịrọ gị n'akala aka o nwere ebe a na-atụchala agbịlịgbọ bins ga-adụpụta ya ife o nwere onye ma na ego ma dị n'akala aka ya ife dibịa 100 lugoduli ya ọlụ o nwere ịghọtago so nke o kwuru na ndị lụrụ ọrụ ndị ndubasị ya na alụsị na ba jelibia ka dibịa na-ada aba alụsị bịa gbagodu m onye nye nwa bụ onye na-egwu egwu a na-aba alụsị bịa nye nwa bụ onye na-egwu egwu alụsị dibịa a na-abịa aba ịma na onye kpakala ibi afa na nkụ azụ na ọkpalị nke ya na aja ọfịa paneziri anya wee fụ ike sọbala ibu dibịa ọganyala dibịa bụ ndị ọrụ ụlọ ọrụ zugo m ndị ụlọ ọrụ ego one ka i were na akaụntụ zugo m bọis ịlụ ụlọ ọrụ dupụta fa ka ịfụ dupụta m ndị ụlọ ọrụ ka ịfụ onye bụ ọgaranya dibịa ọ bụrụ ego na ọ nakọta ndị mmadụ ọ na mmadụ 51 million ọ wee 50 million kadị ndị abụ ị na-asị ala ego a kadị ebe a nọ where are they nke na mmadụ nọ n'ime fa dị busy zugo your chat zugo your chat with them ka ịbụ ndị ga na-agba gị na ọlụ agara aga scammers everywhere otutu ọnụ ka anyị nọ fans gwa na onwe unu ọnụ mma ebu unu niile ofu moto anyị etubego ọnụ na otutu ọnụ social media anyị etubego ọnụ mma ebu unu niile ofu moto ọgwụ ego nnata ndị mmadụ ka m ejigbu igi ahụ ka ị makwala amalụ ọgwụ onye bịa be m nkịta nkwụ ọnya chaji ka m wee wike bue gị moto onye bịa be m na ibe mmejizi na-agba afa na bụ 1.5 million ka m wee bu gị moto 1.5 million ka m mejizi na-agba afa mma ebu isi niile moto tupu m bu gị moto bịa gba afa o ịghọtago ọkpọfa ndị azụ nna ka emesịa ka ọ dị na ma chọrọ ikwu okwu ka m bịa ife ndị a